I'm saying, class, she love her. Oh, grandma, granny, grandpa. I'm a biwagent. Oh, makuku, na mpakuku. Makuku ibolachi, mpakuku ibolachi. Kabo. Achọghị m ịbịa n'ụlọ jụọ gị, nne ndekwa ndole, kasị m. Oh, that's my uncle, and that's my aunt. Aga m ewere ajọ ụtọ fekpọ gị anya. Ọwụ ụmụnne mpa gị na ụmụnne mma gị. Ụkwado m ahụ nọ ndị gbara gị okirikiri. Ma jụrụ gị, nne, ekwere ebe ndị ka esi dafụla. Oh, they're my cousins. Ị ga-ala. O nweghị ihe mere gaghara n'ịlaghachi English. Ọwụ ụmụnne mpa gị na ụmụnne nne gị. Ọhịhịw ka ikpeazụ mụ na gawakwara nwa gaa n'ụzọ gasị, oh, that old man is so beautiful. Oh, agadi nwaanyị aha magbolo onwe. Agadi nwaanyị ka ha mma na ajọ mma. Oh, that old man is beautiful. Pasha na you know this ekeresimesi, so get to some egwuregwu now. With that, we have come to the end of this class. Let me know if you have other questions in the comment section. See you in our next class. Bye guys. God Bazian.